Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ abụ Ihe Onye Metere. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe anyị kwuru na ntị dike na-asụ ajọ okwu. Onye ahụ na-akụ obere ịgba dike ahụ na-eme omecha o buru ya bụ ịgba pụta n'ọgbọ. Ọ bụrụ na ọ na-akụ ya bụ ịgba na-agba a na-agụrụ ya egwu, ọ nọkata ọ tụrie mma ya enu ma ghọrọkwa ya. Oge ụfọdụ ha na onwe ha n'aka iji gosi na ha na-agba egwu ndị ike, maka na egwu ahụ bụ ịgba ọdị ike bụ egwu ebube dike. Ọzọ uru agwụ mechara were igwe kpasịta eze ahụ dị n'okpokoro isi ọnwụ ha. Ndị na-ekweghị apụta, o mesịrị were mkpa kpapụta ha. Ka ọ kpapụtachara ha, o were ha gaa na nke onye na-akpụ ụzụ gwa ya ka ọ kpọpụsiere ya eze ndị ahụ. Onye ụzụ mekwara otu o siri gwa ya. Ka o mechara nke a, ọzọ uru agwụ gwara mmadụ ka ọ gaa ahịa zụtara ya owu na aka. Ka a zụtara ya ihe ndị a, o were owu ahụ gakọọ ya na aka na eze ọnwụ ha, were ha mee ọla aka. Onwe mgbe ọbụla a na-agba ịgba ọdị ike ma ọ bụ na-agba ikoro, o were ọla aka ya ahụ o ji eze ọnwụ ha were gbanye ha n'aka nri na n'aka ekpe, were abụba ugo abụọ tụnye n'okpu mmemme oge ekpu n'isi wee gawa ebe ahụ. Ọ bata ozugbo, o chiri aka ya abụọ elu gbasaa ha ka onye ọbụla n'ebe ahụ hụ ya. O werezie anwansi na ngara dị ebube were na-aga ọgbọ okirikiri ma na-agbakwa ịgba ọdị ike ma ọ bụ ikoro. Ọ gbatụ nwantịntị egwu, ndị dike enwere n'obodo agbapụta bịa naa ya aka. Ha nachaa ya aka, o were ije ebube ya gaa nọdụ n'oche ya. Igbo kwuru okwu sị na o nweghị obodo ihe na-ata akwụ anọghị. O teghị aka ndị dagburu gbuchara ọnwụ ha. Ndị bekee wee bata n'obodo ha. Gbanịa na-esonyere m ka ịchọpụta kene ihe mere n'ime akwụkwọ a bụ Ihe Onye Metere. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị Oriakụ Uju Anyanwụ. Ka ya bụ ọya dị ka ọ bụ na-enwe amaghị ụbọchị nta, ka anyị chụọ na Owere nchi. Ndewo, ka o mesịa.